Afambo Chidi, Cadet Wanyanwu. Nna bụ onye n'Ọzala, Kano West, na Enugu State. Eto m n'ọtụtụ ebe dị iche iche n'ala Igbo. Amụrụ m n'Ụmụahịa. Ebidoro m ije school na Nsụka. Ebikwanụ m na Nsụka. Mana eje m akwụkwọ primary school na Onitsha. Jee secondary school na Onitsha. Bịakwa jekwa university na Enugu. So na ama m ife gbasata Anambra State. Malụkwa ihe gbasatala Enugu State. Bịa jekwa pre-science institute na Ebonyi State. N'ifuru na m agazugo ọtụtụ ebe n'ala Igbo. Nwunye m bụ onye Anambra. Ife a nchọ ikwu bụ ife na-emetụta m n'obi. Watch a video m post after this statement. Iweghọta ife m na-ekwu. Ọ na-abụ most videos a na-egosi maka ajọ ife a na-eme na Anambra. Ebe ndị ụfọdụ a na-asị ndị Abakaliki, ndị Ebonyi. Eziokwu na some of those videos na ị ga-afụ na ndị Ebonyi dị involved. Mana otu esi eme ya adịrọ mma. Maka na ọ bịazịra dịka onye ọbụla na-eme ajọ ife na Anambra State bụ onye Ebonyi. Ọ dịka ọsọsọ ndị Ebonyi na-ezu ori na Anambra State, mana ọ bụrụ eziokwu. Ife nchọ bụ onye ọbụla ejide zuo ori, si mee ife a na-eme onye zuo ori. Mana si ejezina na-akọtọ ndị Ebonyi. O nwere mgbe ọ bụ abịa sị gị onye waawa, onye maọbụ onye waawa, sị gị ndị waawa oli anọ mmadụ nke a nwere uwe na the former Anambra State owucha ọga create Enugu State. Ndị waawa bịa nwebe some respect. Mgbe a abịa sị gị nwa Nsụka ka anyị kwudebe na ife anyị na-ekwu ọdịrọ mma. Enugu iwọcha vidio a, ife na ndị nọ na vidio ahụ, ọ nwere onye bụ onye Abakaliki. Kezife o gosipụta na onye ọbụla na-eme ajọ ife bụ onye ọjọọ. Sọkwa ya bụrụ nwanne m nwoke ma nwanna m, ma ịbụrụ onye agba elu, bụrụ onye agba anị, bụrụ onye awa, bụrụ onye anywhere. Ime ajọ ife. Onye mee nke na-adịrọ mma ka anyị taa anyị ụta maka ihe o mee. Ka anyị kwụsị ịkpọ afọ onwe anyị n'ala. Ọ dịrọ mma. Nene this video. Ịrapụkwa anụ m comment na the comment section. Daalụ. Yeah, if I arrest IJ, I'm all behind ya go about today. Precisely. Today was 16th January. 16th January 2025. Maybe if any name can with it, look at me. Get out, fine. Yeah? DJ Chimdi. It's not 5 again. DJ Chimdi. DJ Chimdi. Okay, can I find? DJ Chimdi. Where am I? Okay, can I find? Chibuzo. Okay, can I find? Chibuzo Wankwo. Can I find? Yeah? Can I find? Can I find, sir? Okay, chicken. Sit up. Can I find? Can I find? Okay, look here. Can I find? Can I find? Can I find? Your name? If I be here, dying with the scene of every penny neme, Tata, Amobia, Stroke, Oyagua Baba. Mana malụkwa amalụ n'ụfọdụ n'ime ndị ifo ebe a nwere ike ọ bụrụ na ha duta mmadụ eduta. O nwere ike ọ bụla a case of being in the wrong place at the wrong time. So more I believe that everybody is innocent until proven guilty. Nwa go for na abụ egosi mmadụ otu a emesiali ọ bụ na nwere ihe ha mee. So dịka anyị na-egosikwa onyonyo a omenro na mmadụ niile na ebe a, I am very sure na akafa dị n'ife eme.
biko na ụmụnne m, Igbo amaka, ka anyị na-ebunite onwe anyị elu, ka anyị na-akwado onwe anyị, ka anyị rapụ ịdị na-akọtọsị onwe anyị. Daalụ nụ.